Tata Sunday mbosi asatọ n'ọnwa November 2020 bụ ụka ekene ezinụlọ Mazi Mmaduabuchukwu Ernest Ulasi na St. Peter's Clever's Catholic Church, Otolo, Nnewi. My dad was a peaceful man. I don't know ebe na Esuokwu. Mgbe ọbụla esemokwu adaptara, ọ na-akaba dịshọ na o setụchara esemokwu, onye ọbụla na-ekwa in peace for onye nwere less of mind. Ọsọ enwe ife ụfọdụ ya wụ mme ifo that na ọ nọ ha at least till mere the peace achieve, ifokwa the happiness n'irie. It's not only in our family, a na-akpọ ya ikpe outside. Kwuru ebe ahụ kwuo nke bụ eziokwu. Onye ọgwụ na okenye mejọrọ, okwucha nke bụ eziokwu, ọsọ ya gbaghalụ ọta. Onwe onye ya yọ mgbaghalụ, gwa ya yọ mgbaghalụ. N'ebe na peace dị na onwere ibe eji esemokwu eme. Ebe ya nwa na-ekwu all the time bụ na ọtọ ka atụbara ọtọta ife na onwere uru dị na esemokwu. So they make also na immediate family. No, eji mara in our whole community. Yan was na peace committee of maybe as in even the kingdom and the community itself. And where any committee on and say it on a sunisi and solve no peace committee. Because the age of Bukaria on Hamana and what they came knock at Sina boy. Aquaria on a me for you. Come on, boy, where they found him and all like him. Yeah, forget about it. Every time I talk about and that is your point. When you keep swallowing, or you pull your point, the show no say to go is conscience free. The man has not gonna go quadra or no camera because now I believe that nature I see no. Niho our dad, Mesha Yama Lakwa. Na I can control kwa why. Because in the mother, G. So to my own side, I like in a situation whereby after tomorrow, and I say maybe not because of no Ashiko Anoros. Thank God no one in the world only about Mazi. Only upon she's in Nwanke. And I believe now with it to see a minute to my junior one, say a minute to my senior one, say a minute. No one I call your sister because one of them even so good for the and only an issue where Kalakaronyanka would only peace, but I may say that naturally never a peace maker. Uguru was always na imagine there. I na we now just come on obelo kumadu na ben was specifically when which now that last more than 2 days or 3 days resolve what it. So I believe na to have that this for peacemaker can actually is kwa peacemaker na Jesus. Fun na gronya bona one bele me begodo bona ana ma Chineke ma ndị nke ya na chiga Jesus. I believe now by next week, before next weekend, when you're not at this barrier, they're not get to the normal base on actually for your family area. So I believe now we look at square culture now way back. When you're another peace and peace. So I believe never Chineke regular no you met up prayer onisi because now I'm an ande batara believe I know how culture. And they believe in Hancha and Nachi Aquano, without I know our job and I have Jesus.
Mgbe ahụ ụmụ agbọghọ ndị ahụ niile wee gbalie ọkụ ha
ahụ gwara ndị nọ uche sị, biko nyetụnụ anyị mmanụ unu n'ihi na ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị ahụ nwere uche zara sị, eleghị anya mmanụ anyị agaghị ezuru anyị n'ụlọ, kama gaa zuru ụtụ unu n'aka ndị na-ere ya. Onye na-agba akwụkwọ batara mgbe ha jere ịzụta mmanụ. Ndị njikere soro ya banye n'oriri agbamakwụkwọ, wee mechie ụzọ. Emechaa, ụmụ agbọghọ ise ndị ọzọ ahụ bịaruo na-arịọ sị, Onyenwe anyị, Onyenwe anyị, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, ana m agwa unu eziokwu, amaghị m ntụ n'obi. Ya bụ, na-eche nche, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ oge ọ ga-abụ. Osuoma ka Osadimma. So, pada sisi ebe ọ bụla ife abụọ nsogbu ekọwa bụzi ego jiri nwayọ mara ka osu eme ka nwa adị mma. So, otu ụbọchị ụka a na-akpọ Sunday Mass. So, a na-eme ka ebido ụka plant otu ihe so. Fada wee si ngwani jee na plant house, ịmara ike na-eme plant. Ozugbo onye si n'ụlọ ụka ahụ ọdọ na plant house. Gbaa okele na plant kwụsị. Fada wee kọrọ mas obere. Owe oge ọ ga-ebugharị achịcha na mmanya ọ dị consecration. Owe na ndị mmadụ saba butere ife dị obere achịcha na mmanya ọ bụ na purificator adịghị ebe a. Purificator bụ nke anyị dị. So fada esi ya ebe nchọta purificator. Ọ sị ka esi nọkọ ote purificator. Achọta si eme na flọs. Fada esi ebe a gbadata baa na sakristi nye ote purificator. Jiri kagide mas kacha si nye apụtara. Akacha mas akasị nnukwu oge bụ asị nye apụtara. Fada ebule n'oge baru yang berasa. Nah, bahasa mana? Asal kriminal mana? Saya berasa sebenarnya apa ya? Pada sih, apa makan mana plant house. Nak aja, mereka nak plant house. Lalu tu sendiri mana nak kita generate orang soal. Nah, pada sih, nah asal mereka ada. Itu ni kita mati semua orang. Nak kita generate orang soal. Pada anu ini mereka nak orang. Asal pada kerja. Ụdị ife a ka Akwụkwọ Nsọ na-agwa anyị taa. Ụdị mkpọtụ jupụtara ụwa kịta, ụdị ife na-eme n'ụwa kịta erugo isi anyị ncha niile tete n'ụra anyị jizi njikere dịka Pọl ji asụ nsogbu na akwụkwọ degara ndị Ephesians 5:14 si gị awake those anyị jitezie n'ụra ka anyị na-anya akachasị n'arọ 2020 akwapụ ọtụtụ ndị nwụrụ anwụ n'arọ bido na mbido awa ọgwụgwụ tata mụ na gị nwere ije na iti asị na ndị mmadụ bụ ọka USA nwanụ asị na ọkwa amụọ tọrọ ndị nwere ebe abụrụ ọtụtụ ife ị bịa na Naịjirịa anyị odo anya na ife abụzụ dị n'ọsọ ndị ogbenye na-anwụ ọgaranya na-anwụga ọtụtụ ọgaranya nwụrụ n'oge a ogbebi ife anyị kwuru ya bishọ just last week anyị nyere ozi na parish ebe na my parish anyị na-eti na nwunye. That same day, ndị club, parish club, a na-eti na nwunye. Eka ka asị eme, di ya enwe. So, a na-akwado akwadozi, a na-eme ndị ikuku mas. So, just few days before akwadozi, nwunye asị nwa nwaanyị ka dị shapel,
kaji ekpere yọọ Chineke ka o mee ebere ebe ka akpọkọzi aka ọfụma abaghị wepụtara gị olu ụra aga na shaka akpechi ekpere dapụchi ekpere ka na shaka ba na moto na-ana ka moto na-ana nwaanyị anọrọ ebe a were isie debe na nwa ya nwaanyị site arụ ọrụ ntakụsiri so otu ụbọchị ka ndị ya na-arụzi the same thing onye nke ndị ntegere na parish di na nwunye hụ na di ya nwụrụ tupu lockdown so aka akpọkọzi lockdown ewepụto ewepụsipone so lockdown ewekaike mechazie ndị mmadụ ndị mkpozi ewekazi akpọmozi mgbe ya kwa oge ka akpọzi akpọmozi akpọrọ nwunye n'obodo Igbo ka ọ nọ mekata nwunye dee ihe maka akpọmozi dekwa tribut nke dechachi ebe niile a anyị na-abịa ka na-akwado ikwu ozu anyị nụkwara nwaanyị anwụọla so akawa akpọmozi site na ya na disende nwaanyị na-akpọ ụka akpọmozi mmepe bochi nna anyị na bochi n'ife bụ ọkpụka tribut nwaanyị derete okwu ebe sị nwaanyị derete tribut dị nọ ya na ọgbọza ya na-akpazi amazi na gị nọ ya akpụka onye nwụrụ ahụ ife dị na wee bụ ife anyị ga-eji otu ya uche na ọnwụ kazi na anyị ga-akwado akwado maka ọbịbịa nke onye nwanyị maka ọgwụgwọ oge a sị na anyị nọ n'ọgwụgwọ oge nke nzukọ mana ọgwụgwọ oge nke onye ọbụla bụ ụbọchị ikuku ume bidoro iku anụme maka onye ọbụla na-ahụzi kịta ma okenye ma okorobịa ma agbọghọbịa ma ụmụntakịrị ọnya ka oji ọpụta na anyị ga-akwado nwanyị ya ka Pọl ji asị na ndị Tesalonika ike na akwụkwọ Pọl ji asị na ndị Tesalonika ike na nke mbụ ike na nke Igbo o nwere ike na ebe ahụ onye na-akwụ jere ọdụrịshọ tulekwasị onye na-abụ Pọl ji asị na okwu ikpe okwu na ebe ahụ ọbịbịa bụ onye nwanyị maka mbido n'ọnụ kama ndị Tesalonika nwere ka sị ghọta ụka ka sị ghọta ebe na onye nwanyị ga-abịa n'oge n'ikpa so ife ameziri onye ọbụla n'ime ndị na-akụ ugbo akwụsịzi ikwu ugbo ndị na-eji ọrụ akwụsịzi iji ọrụ a na-emezigbo edepụta n'ụtụtụ awụchacha ahụ jiri akwa nọrọ ala na-akwado na-echeta onye nwanyị ga kpọkpọkpọ ya ka Pọl ji asị ga simpa na onye nwanyị ga-abịa bụ oge eji were bịa ndị nwụrụ anwụ na-esi na nri bie bịapụta ndị dị ndụ enwe mgbanwe bịapụta ebe a anyị nwere ndị ikpeazụ tupu gawa n'ihu ọ nwere ife anyị na-agbapụta ndị mmadụ gbasara ikpeazụ a sị na nwere first judgment bụ final judgment ndị maazị ka ị ka nke a esi ekwu ebe ọ bụ nzukọ nsọ si na mmadụ nwụọ o jee n'ala ikpe yes na first judgment ịnwụọ mgbe ọbụla igbo nwụọ ije ihe ihe jọpụ ụmụ ejewe ọkụ ụmụ ndị ejekọ gada ejewekọ gada ndị eje n'igwe eje n'igwe kama abịazi na final judgment bụ ekpunyeziri onye ọbụla kwụsị ka esi wee nye ya bụ ikpe o nwere ike iji kwu ịnọrọ ebe a sị gị ọkụ ụgbọ n'anya nye ya n'igwe ifu nwoke a eche ya bụ onye kacha eme arụ na ụmụnna gị isi chukwu dịka ka asụwe dịka onye asụwe na onye niile isi nwa ụbọdụ na mgbara ka nke ọkụ ụgbọ ọ na fara dị onye ọbụla fụka ya bụ anyị ya akwado onwe anyị dị njikere dịka Pọl ji asụsụ otu anyị na 1 Corinthians 13:11-14 ọ sị anyị na chi egologo na abalị the night is far gone wake up kipụte kwado maka onye nwanyị ịmara ihe ọjọọ ndị ị na-eme bido n'oge na-ewepụsị ya bido n'oge na-akwụsị ya
Ernest Mmaduabuchukwu Ulasi ezigbo mmadụ ka ọ bụ onye mmanụ ya sịrị na o nwere ebe ọ na-esere nye na ebe ọ danụkwu n'ebe a na-ekpe ikpe gbagọrọ agbagọ bụ mmadụ ka ọ bụ na-asị ụmụnne m ndị ọzọ onye ọ nọ na famili anyị ji anya wofo
o si wee chịkọtaba anyị fere were chịkọ ọrụ ya n'oge 9 minutes last nkata mụ na ya kpara normal asị nna na nwa ahụ na ọ gwara m sị mụ na akwọ nje ya ife na-emegasị na sez ya nna ọsị mụ family anyị aghasakwana na my own destiny so m make sure na peace remain over here and I guarantee him that I will do so. So na ebele ife na-ebere akwamozu ahụ ka onye ọ na-analụ n'udo ebe ọ na ha nọ n'iche ka ha nọrọ n'udo na-enweghị ife mkpọbi ọkpa ọbụla n'afa Jizọs Kraịst bụ onye nwere. onye nke a chịkọtara mmemme ọzọ tata bụ nwanne nwoke bụrụ enyi nwoke a maara ya ọfụma ọ bụghị onye na-achọ nkwa ụmụ ọ na-ekwute oge okwu bido na nwata ya mụ na ebido gụba praịmarị skuul ọjụdo n'ofu klaasị wee too wee gbasaa ọdịkwa oge ọgba aghara bịara agha Biafra ofu mbọsị ka mụ na ebakwara amị hazie na amị wee mechaa onye ahụ na-agbasasịzi ya ofu agha bịa ịnatakwa soro a maara nya sị onye ahụ achọ nsogbu onye ahụ ekwu oke okwu onye ego ahụ ese nye na mmadụ okwu kama osigo ya na udo dị ọ dịkwa nke ọgwụ obere ekwu a ka m nwere ike ekwudebe ndụmọdụ na-adụ ụmụ ha bụ nke mbụ abụghị n'ọsọ mụ na-adị ndị Okechukwu na ndị ọzọ ekwucha n'okwu bụ ijikọtara obi ọnụ were udo na ịfụnanya na-ebi ha na-ebi ejikwa ofu obi achịkọta ndị nwunye ha kana onye ọbụla batara ebe a sisi ihe a ga-eme ya afụ na ha ji otu obi na-eme ife ya ama onye bụ nnukwu ya ama onye bụ obere ndị nwunye ha pụtakwuo ya ama nke nwunye onye na nke nwunye onye ife onye nke a na-arụ onye nke onye nke ọzọ na-arụ nke ọzọ na ndụmọdụ ha na-enye ha tupu mbọsị eniri nna ha ma tupu na ha nwụọ ha tiri ya n'ọrụ were na-eme ife wee ruo taa. Abịa m ka m bịa gọzie ini papa anyị bụ Mr. Ernest Mmaduabuchukwu Ulasi onye nke akwalụ ụbọchị Tọzdee anyị ncha nakwa ebe a ka ala emas fara mmadụ 9 bịalụ kachala emas ruo taa abịa Thanksgiving si ka m bịa kpere ekpere n'elu ka Chineke nyekwa aka nye papa anyị ndokwa ofu mkpụrụ okwu ana m akasi ezinụlọ obi na-asị ha die na ụwa abụghị eji ndị ebe njedebe ndụ na-aga aga. We pass over from this life to the next life and that is our prayer. Ka Chineke maa amara nye anyị grace ya anyị ga-eji na-ebi ezi ndụ ka ya bụ mgbe anyị bechara ndụ anyị n'ụwa anụ anyị wee ike lite elele ndụ ka anyị na Kristi ga-ebi ịkọ n'otu mgbe niile na n'eze n'igwe site na Kristi onye nwe anyị. God bless you all. To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.